Sure you are dropping my WhatsApp number steadily because we are going to do something great today. Welcome, welcome, welcome. Ọ bụrụ na ị na-abata, ị na-share the broadcast. O nwere okwu ndị Igbo na-ekwu. Ihe a bụ ilu Igbo, mana ọ bịa n'ụdị ajụjụ, and ama m na ndị okenye nọsị ma fe nwetara answer ya, but I've come with the answer. Ọ bụrụ na ịbata, pịara m aka na share button. Ihe a bụ ajụjụ a na-ajụ dịka inu Igbo. Answer m ga-enye gị taa ga-solve your problems. Ọ bụrụ na ịbata, pịara m aka na share button. Very important. Chineke gozie onye ọbụla na-esonye na this broadcast. A mecha ka mmadụ gbalitekwe ka m wee wepụta ife nji bịa. Ọkwa maka ọdịmma gị na family gị o, maka ọdịmma gị na family gị, because you cannot continue to complain na ihe ọbụla m mere ada aga aga, na ihe ọbụla m tinyere aka ada aga aga, na business mmadụ eme ọfụma, na mụ nọ ndị ọgbọ m na-anụcha di na ụlọ m bido since na aka ọkakwa ebe m lụdebere ya. You cannot continue to complain. Abịa with solution. Pịa aka na share button ma ọ bụ na ịbata, because by the time m na-ewepụta ihe m ji bịa, you find out that na ị ga-need to listen to me again. Adịmabịa, adịmabịa live broadcast mgbe ọbụla, mana achọrọ m ka ị gwa m ebe isi awatch m now. Dere m na comment section ebe isi awatch m now. You cannot complain na ị na-enwe marriage issue. You cannot continue to complain na ị na-enwe issues na marriage. O nwere ihe m chọrọ ịkụziri gị taa. Ọtụtụ ihe ị na-afụ na nlọ abụrụ ya bụ problem gị, because I have always taught you na your dream or your dreams bụ indicator to show you that something is wrong somewhere. Then the question is, what exactly is wrong? The question is, what exactly is wrong? Adịghị ka ibe na-ewe iwe. Admin Chinenye, drop our WhatsApp number m ọsịsọ. Pịara m aka na share button. You cannot complain, continue to complain na ị na-enwe miscarriages. Today we'll find out why iji enwe miscarriages. You cannot complain, continue to complain na o nwere ihe itinyere aka na-aga aga. Let's talk. I'm a teacher. I bring out spiritual things. A ma ewepụta ihe miri emi. So many of you now watch him now, ndụ gị dị nkịrịka nkịrịka ka akwa m tinyere ebe a. So many of you now watch him now, ndụ gị ga-adị nkịrịka nkịrịka in the nearest future. Mana I need you to take precautions now. Maka ndị oyibo si prevention is better than cure. Pịara m aka na share button. Okay. Aga m amalite now. Before you complain, before i bido na complain na ebe i bidoro ịrụ ụlọ na ị mara ihe iji bido rụba ụlọ, immediately i bidoro that building project, i bido nwebe problem financially. At the end of the day, you find out na the finish with that building. Buru ụzọ jee jụọ ajụjụ, jụọ nna gị ajụjụ, jụọ nne gị ajụjụ, ma ọ nwere mgbe nwa mmadụ chọrọ ịrụ ụlọ, nne gị maọbụ nna gị were nsị na aja jee mechie ebe o si akpata ego, maka na okwu Chineke sị na a ga-eji ajọ omume nke ndị nna leta ụmụ ha. I told you that many people ma ihe ha na-eme, but what is happening to them is what they cannot explain. But thank God that I also told you that every problem has a solution. Even today, I ga-enwetakwa solutions. Some people, ihe a na-eme doo ha anya. They are professionals. They are perfect in what they are doing in their profession. Well skilled and intelligent. But why they don't progress is what they cannot explain. Pịara m aka na share button. I don't come live always. Mana abịa m taa inyere mmadụ aka. Admin, continue to drop my WhatsApp number. And let me say this, biko, nke a bụ ayịyọ ka m na-ayọ. Ọ bụ na mụ na gị nwere unfinished discussion na WhatsApp, screenshot our last discussion, our last conversation, send the element na WhatsApp tomorrow morning. Ọ bụ na mụ na gị nwere ihe anyị na-akpa na WhatsApp anyị finish beg, screenshot ya n'abalị a, send them na WhatsApp tomorrow morning. I want to make sure that I give everybody attention. Now let's continue. Before you begin to complain na ihe ị na-eme ada aga aga, na ebe ọ bụla i tinyere aka ọ kpọchie, make sure na enwere somebody nọ somewhere na-ata afụfụ maka ihe imeta. Ka m kọwaa ya ọfụma. If you committed a crime, if you have done something wrong and some other person is suffering for what you did in the past, and you are aware that somebody is suffering for what you committed, Because you were so smart, you were so smart na o nwere onye ma na ọ gị commitiri ihe dị otu a. I'm telling you today, no matter your cleverness and your smartness, the day of reckoning is coming, or the day of reckoning has come. Enwere ike ihe kpata na ime na o nwere isi, ime na o nwere isi, bụ maka na o nwere ihe ị commitiri, ị dị smart dodge ya ya, some other person na na-ata afụfụ ya. Take note of what I told you now and mark today's date. Ama na emesịa inwe ike imecha ịjụba m solution or way out, mana inwe ndidi, mma enye gị directives before m mechie. Number 2, ọ bụ na o nwere ihe a jụrụ gị, ọ bụ na o nwere ihe ama ụgha ịgbalụ gbagide somebody, false allegation or false witness, ịma na ihe a onye a na-ata afụ ya na o metara ya, ịma nke bụ eziokwu mana ikwuru ya, and that person is suffering for what he or she did not commit, brother, anya mmiri ahụ ọ na-ebe ga-abụrụ gị hindrance in future. Ikpe ekpere ọ gaghị work, iso osid ọ gaghị work, ịkwụ tithe ọ gaghị work, ime fast ọ gaghị work, ije gwọọ ite awele ọ gaghị work, ime oke ite, polisi nwere ike ịbịa kpụrụkwuo gị na onye na-emere gị oke ite, because somebody somewhere is suffering because you know the truth. Ịma na aka onye a dị ọcha, mana ị gbara ama ụgha megide ya, o wee na-ata afọ ihe ọ na-emetarọ. Dede taa, you cannot get out of it. Ị like ekpọ ndị prophet 30, ị like ekpọ ndị prophet 40, ị like ejekwu ndị bishop 200 ka a kpebere gị ekpere, ekpere nne ha ga-ekpere gị ga-adị ka ịgbasa mmiri n'elu okwute, maka na ihe chi gị bụ ihe a na-akpọ kama. Mana ịchọọ inwere onwe gị, mmecha mma gwa gị ka esi nwere onwe gị. Ka m na-ewepụtakwa ihe ndị ọzọ. Number 3, ọ bụ na mmanya gbugide gị, mmanya na-egbu gị, i wee dị na nwunye mmadụ, maybe mgbe ị na-amachara ife, mmanya wee gbugide gị, gbugide gị, gbugide gị, i wee dị na nwunye mmadụ, irigoro nwunye mmadụ enu, kwaa ya iko. Brother, fasting and prayer ama azọpụta gị, deliverance ama azọpụta gị, sowing seed ama azọpụta gị, ịkwụ tithe ama azọpụta gị, ọsọgodi gị larụ n'ụlọ ụka ọma azọpụta gị, ite awele ama azọpụta gị, oke ite ama change nwe ọnọdụ gị, ibubo cannot change your situation. Ihe m na-agwa gị bụ ihe dibịa dibịa ahụ ị na-consult, that native doctor you consult will not tell you this. Biko, ka m jụọ ajụjụ, mmadụ ndị na-share this broadcast, ikekwe uche gị pụrụ apụ, ị chetarọziri ị ga-share the broadcast. Ngwa, share the broadcast now, share the broadcast now, biko mee ya now. Have Have you shared the broadcast? Okay. Ị fụrụ nwaanyị ọbụla ego nwoke dị n'isi ya, brother, ọ bụgodị na sister na-abịakwute gị na-agba so far na ego nwoke dị n'isi that lady, ihe a na-agwa gị, dibịa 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 ga ama agwa gị ya. And you see, every prophet that is interested in your money will not tell you what I'm telling you now. But you already know that me, Ephraim Ononye, I am not interested in your money. After all, how much do you have? Ego ole ka ị nwekwanụ? Ọ bụrụ ma Ephraim Ononye ọfụma, ma na Ephraim Ononye nidiri ego gị. If Ephraim Ononye need bụ to know, for you to know the truth. Onye asị, what if you don't know she's married? Because some women will never tell you that they are married. Okay. I will attend to two persons now before I continue. Number one, onye na-asị, what if she didn't tell you that she's married? Chineke dị egwu o. Chineke si time of ignorance he overlooks. Na ị mara na the woman they married is a different thing. But na ịma na onye a bụ nwunye mmadụ, nwoke nwaanyị nwoke mere ego n'isi ya. Iwe liri ka esu, mmiri ka agwọ, wee jekwaa ya iko. Brother, ichirigo key gị nwaji aka ichiri key gbachie destiny gị, gbachie progress gị. O nwere ihe ga-emeta nwunye n'ụwa apart from restitution. I will tell you more about restitution. Where is admin Chinenye? Where is she? Keep on dropping my WhatsApp number. People are demanding my WhatsApp number and you are there. Now listen. Let me attend to the other person said that said, I send the WhatsApp message, no one will reply. I want to repeat what I said earlier. If you send message to me on WhatsApp and you have not received the reply, screenshot my last conversation with you. Send it to me tomorrow morning. I must give you attention. I don't demand money from you. Ana m ana gị ego. Ana m ana gị seed. Ana m ana gị tithe. Ana m anakwu gị offering. I don't demand seed from you. I don't demand tithe from you. I don't demand offering from you. I don't demand money in any way from you. The only thing I demand from you is share the broadcast. The only thing demanded from you now is share the broadcast. Can you please do it now? Can you please share the broadcast now? Please, this I have WhatsApp you, no answer. If you send me what message on WhatsApp, please repeat the message, repeat the message, repeat the message. Kedu onye na-handle bitter truth na-edere ndị mmadụ 090? Kedu ebe 090 si pụta? Who is handling bitter truth? I see you writing 090 for people. Where is it that come? Ebe ka nke a si bịa? My WhatsApp number is 07051202988. Ọ bụ na admin m aṅụgo nkwụ, rapụ na ya na nwantịntị oge nkwụ ya apụ ya n'anya. Kedu admin mere ihe a? Kedu afa ya ka m gwa ụwa onye ọ? Kedu emere ihe a ka m kpọọ afa ebe a amara onye? Okay, now I've told you, number one, before you complain, ask yourself questions. The last one, Uncle, but make sure, brother, make sure you don't have an affair with a married woman. It will ruin your life. Make sure na o nwere ihe mee ka ịdị na nwaanyị emere ego n'isi ya. Make sure abịakwana complain na ị na-ekpe ekpere na ada aza ekpere gị, na ihe ị na-eme ada aga aga and all that, na ebe ọ bụla i tinyere aka kpọchie. Before that, make sure you have not slept with a married woman. If you have, ọ bụrụkwa enemy na-eme gị, ọ bụrụkwa enemy na-eme gị, ọkwa gị nwa ji aka gị kpọchie ụzọ gị. M ga-enye gị way out. I'll give you way out. Number 4, ọ bụrụ na ị na-eme business, nke a ga-ese okwu mana m ga-ekwu ya. Ọ bụrụ na ị na-eme business, i wee chọpụta na ego ị na-eme ke na business gị bụ ịkpagide ekpagide ekpagide, ọ dị ka ọ na-arise nwa ntịntị oge, ihe niile etipịa. Before i blame mgbe ndị village unu, no village people, before isi nọ ihe ndị nna nna gị meta, make sure na mgbe ị na-agba bọyị na izuru ego ọga gị. Zechariah chapter 5, Zechariah chapter 5, imepe Baịbụl gị, ọ gwa gị na onye ọbụla zuru ori na abụmọnụ na-eso ya. Ma ori zuo ori yahoo, ma zuru ori as a politician, abụmọnụ bụ ihe ga-abụ ọbata. Ọ dịgo, ọ bụgodị na manifest immediately, emechaa ọ ga-amanifest. Before gị nwa na-eme business ebido na complain na ịmara ife na-agbari ego gị, jụgodo onwe gị ma mgbe ị na-agba bọyị ma izuru ego ọga gị. Gụọ Zechariah chapter 5. Number 6, ị na-eshare kwa the broadcast. Make sure you are not guilty, because if you are guilty, ife a ga-ebidogoro ebe bụ ịchọ solution before emebe apportion blame to anybody. And you cannot continue to complain. Arụ a na-agwụkwa ihe a na-emere gị bụ the best thing m ga-emere gị this year. Ọ bụ na ọ ga-ekwe gị mee, share the broadcast, because you cannot just stay like this 2025 agwụkwa without any achievement. Ọ dịkwa gị ka 2024 na 2023 na 2022. Gekwa m ntị, ama m na itakego note of ihe ndị m bu ụzọ kwu. Ama aga to number 6 now. Ọ bụ na ime isi ndị m bu ụzọ kwu, after the broadcast, go and listen to it again. I am a servant of God that can never demand money from you. O nwere ihe mụ na gị megide ka nna gị ego, and alụgo m ọrụ a for 26 years. Onwe onye nna golo ego ya pụta ebe a kwuo ya, but I will give you secrets. M ga-emepe anya gị, mepe anya gị, mepesi anya gị ike, inwe ike nyelụ ndụ gị aka. Onye mere m ọgaranya taa, ihe mee m millionaire, abụrụ because na nna na ndị mmadụ ego, mba, kama because na ndị Chineke si n'aka m, ndị gere ihe m na-ekwu, ndị dị ready to listen to me, people who are ready to listen to me, Chineke ji si n'ihe m na-akụziri ha kwara ha ụzọ nzọpụta ha baa n'ọdịmma. Onye bụ na m na-arụ ụlọ elu, ya bụ na m bi na nnukwu ụlọ, ya bụ na m na-agba nnukwu moto, ya bụ na m na-azụ ụmụ ogbenye, ya bụ na m na-enye ụmụ nwaanyị ajadu nri. Enwere business m na-eme. Somebody kpọọ nke ọ nyere sị ya kpọsịkwana na phone. Kedu ife anyị o nwere ebe ọzọ m si enweta ego? Ọ ndị Chineke si n'aka m zaa ekpere, ndị Chineke si n'aka m change ọnọdụ fa, Ndị Chineke si n'aka m mee ka ha mụta nwa. Ndị Chineke si n'aka m mee ka ha kpata ego. Ndị Chineke si n'aka m mee ka ha baa uru. Ndị Chineke si n'aka m mee ka ha rụta ụlọ. Ndị Chineke si n'aka m mee ka ọnụ ụzọ dị mma ha mepee. Ọ ha bụ ndị a na-ebunye m moto. Ọ bụ ndị a na-enye m ego m ji arụ ụlọ. Ọ bụ ndị a na-sponsor m, na-sponsor ụmụ nwaanyị di ha nwụrụ anwụ and all that. So I will keep on telling you the truth. I will not demand money from you, just like other pastors and prophets do, just like other reverends and reverend fathers do. I will never demand money from you, but I will tell you the truth. Agwa m gị na o nwere ndị ndụ ha dị nkịrịka ka akwa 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 dị nkịrịka nkobele ebe a. Ihe nwere ike ime ka akwa akwa gị dị nkịrịka ka m na-emetụrụ gị aka. Ngwa, gee ntị na nọmba 6. Ọ bụrụ na kịta ka ị na-abata, share the broadcast so that you can watch it again. Ọ bụrụ na kịta ka ị na-abata, make sure you share the broadcast so that you can watch it again. Nke m kwuru na ikpeazụ, nke ikpeazụ m kwuru bụ, ọ bụ na mmanya na-egbu gị, i wee dina nwunye mmadụ, nwaanyị ego nwoke dị n'isi ya. Brother, ife ọbụla ị na-afụ na ndụ gị na-adịrọ mma, eblamekwana onye ọbụla. Asịkwana na village people. Ọ bụrọ village people, ọ gị. Ụbọchị ị wetara onwe gị ihe mgbu bụ that day i dinara nwunye mmadụ, that day i rigoro nwunye mmadụ kwa ya iko, that day ka ị wetara onwe gị ihe mgbu. Mana solution dịkwa o, solution dịkwa o, ma ọ bụ na ị ga-ege ntị to the end. Nke m na-achọ ka m kwuo kịta bụ, ọ bụ na ị bụ a brother, ị chọrọ ịnụ nwaanyị, ị nwe girls in your life, ọ bụrụ na ị na-epromise nwaanyị na ị ga-anụ ya, but within you, n'obi gị, ị ma na ị chọrọ ịnụ ya, ma ọ bụ maybe you have not concluded within you na ị ga-anụ this sister, i wee nye promise because ị ma na ụmụ nwaanyị nwere obere uche, i wee jide ya n'ọrụ, ọ na-abịa be gị na weekend, o sielu gị nri, sụọlụ gị akwa, fichalụ gị ụlọ, saalụ gị afele jiri nri, dozie ebe gị ọ dị mma n'anya, i jesịa bata n'abalị kwa ya iko n'enu ya. At the end of the day, ị rapụ that sister. At the end of the day, you dump that sister because na onwe bụrụ mgbe ị chọrọ ịnụ ya, ma ọ bụ na ị conclude be n'obi na ị ga-anụ ya, ihe were marriage wee jide. Brother, jee gụọ Proverbs chapter 6 verse 16. Agwa m onye na-agba bọyị, nwa bọyị na-ezu zuru ọga ya ori mgbe ị ka na-agba bọyị, ị bụrụ ọga, i bido na-enwe problem ị na-aghọtara ebe o si na your business. Ka m kwuo ya ọzọ, wetara m keyboard a. Nwa bọyị zuru ọga ya ori, i wee mesịa bụrụ ọga, bido na-enwe problem na your business, i wee decide ka ị gwa onwe gị eziokwu, i wee gesia my voice na this video. Stop wasting your time paying tithe. Stop wasting your time sowing seed. Stop wasting your time giving offering in the church. Stop wasting your time iji ime oke ite na ite awele, maka na ihe na-eme gị bụ gịnwa causeụrụ ya. Gụọ Zekaraya chapter 5. Mepee Baịbụl gị, gụọ Zekaraya chapter 5 ka ị fụ na ihe na-eme gị bụ gịnwa causeụrụ ya. Share m this broadcast ka ndị na-aka adabara na nsogbu ghara ịdaba na nsogbu. Share m this broadcast ka ndị na-adababeghị na nsogbu ghara ịdaba na nsogbu. Okay, that sister ị na-adịbeghị sure na ị ga-anụ, i wee na-ekwe nkwa marriage, at the end of the day ị dumpụọ ya, ị nụrụ ya. Gezie ntị ka m gwa gị, whether ma o kpere ekpere ọjọọ n'isi gị o, whether ma ọ gbara gị ọtọ n'ime abalị o, whether ma ọ consultụrụ ndị otu anyị ndị ma ihe a na-arụ spiritually, agwa ya ihe a ga-eme ka e wee kee gị agbụ as a revenge. Even if the lady did not do make any step towards revenge, that thing i mere ya, o wee kwa akwa. Brother, sister, gekwa m ntị, emekwana mmadụ ihe ọ ga-eji baa alịlị. Onye aka ya dị ọcha, ọ baa alịlị. Ihe m ji sị gị share this broadcast bụ na icheta na m bu ụzọ kwu maka onye bụrụ mmadụ ebubo, ibulu mmadụ allegation, ihe mana onye ahụ emerọ, o wee taa afụfụ ya, baa alịlị n'enu ya na ọ ma na o mere ihe a, mana because of na iboli ya allegation ma ọ na ịgbara ama na asị gị bịa gbaa witness, ịgba witness, ikekwe achọrọ gị 20,000 ma 2,000, ịgba witness against this person, o wee kwa akwa maka ihe ahụ ọ na-emerọ. Brother, afa m bụ Ephraim Ọnọnye, ịtakatakwa afụ ya, seed ị na-eso na chọọchị ama azọ gị, tithe ị na-akwụ na chọọchị ama azọ gị, ego ị na-enye pastor offering ama azọ gị, ime ite awele ọma azọ gị, ime oke ite ọma azọ gị, maka na ọ gị ji aka gị manye onwe gị n'ụdọ. Ekwekwana sister ahụ nkwa na ị ga-anụ ya, ma ọ bụ na ịdịbe sure na ị ga-anụ ya, because ikwu ya nkwa na ị ga-anụ ya, o were obi ya niile nye gị, o were obi ya niile nye gị, ọ na-ejelu gị ozi, na-asa ahụ gị, na-asalụ gị ụlọ, na-esiri gị nri, ị na-akwakwu ya iko free of charge. At the end of the day, brother, i wee mechaa dumpụ sister ahụ, result ya bịa, ị ga-asị na village people na-achụgharị gị. But at the end of the day, chọpụta na ọ bụrọ village na-achụgharị gị. Number 7, number 7 na ama adịcha mma. Just share the broadcast maka ihe m mekwu na number 7 ya emejọ many people. Ihe m mekwu na number 7 ya ewute many people, ya emejọ many people, but I have to say it. Ka m si gee ntị isi, what if you settle her after ị na-esettle okwu ya? Ụmụ nwaanyị dịkwa dicey o, ụmụ nwaanyị dị dicey. Ọ sị gị, "No problem, I'm fine, I'm fine." Make sure she is fine, because isettlechagodi ya wee jee nụọ nwaanyị ọzọ, after ka iyuzuchagoro ya dumpụọ ya, after ka iyuzuchago sister dumpụọ ya, isettlecha ya wee jee nụọ nwaanyị ọzọ, ọ bụrụ na settlement ya isettlerụ ya na ọ kwetara ya n'enu ọnụ, brother, nwekwa ebe ị na-aje. Make sure it is deep down from her heart. Please, on what days do you come live, sir? Biko, Blue Blue Diamond, o nwere ụbọchị ji abịa live. Ọ ụbọchị mmụọ nsọ nye m ihe m ga-agwa gị, agbanye camera gwa gị ya. Any day mmụọ nsọ Chineke gwa m ihe m ga-agwa gị, mgbanye camera gwa gị ya. O nwere ụbọchị m ji abịa live. Okay, achọrọ m ije na nọmba 7 ya enye nsogbu. Okay, ka m jumpụọ nọmba 7, ka m gaa na nọmba 8, maka nọmba 7 ya agbasa ebe a. Ka m gaa na nọmba 8, m gacha na nọmba 8, nchi ya tatọ nọmba 7. Nọmba 7 ya agbasa chọọchị a. Ah. Ngwa, gezie ntị. Before m gaa na nọmba 8, ọ bụrụ na ị dere m message na WhatsApp na-eche my reply, screenshot on my last conversation with you, drop ara m ya na WhatsApp. My WhatsApp number dị na-abịa from Ephraim Ononye Ministries Worldwide 2. Admin Ephraim Ononye Ministries Worldwide 2, drop on my WhatsApp number now. And onye ọbụla n'ebe a na-efollow that page should follow that Ephraim Ononye Ministries Worldwide 2. Okay, Josiah Ebo, you are agitating for number 7. So I'll come back to number 7. Ikekwa you will be guilty of it. Ị nwekwa ike ịdị guilty of it. Mana ka m gachago number 8 ka m webeze number 7. Magnus, I will say it. Ka m gacha na number 8, I'll come back to number 7. Ọ mụwa bụ bitter truth. I will tell you the bitter truth. Ana m atụ ụjọ ịgwa gị eziokwu. Admin Ephraim Ononye Ministries Worldwide 2. I want to see the WhatsApp number here. And people who are not yet following the WhatsApp group, the Facebook page, will follow it now. Frank Richmore, God bless you, sir. Big man, big man. Onye Chukwu gọziri agọzi. Oke nwa ụmụ ya na-akpọ Nidi nwoke. He is married. He has married again and married again, and he can keep on marrying because a man can marry 20 wives. Solomon nọ na Baịbụl ọ nụrụ one, David nọ na Baịbụl ọ nụrụ one, mana ịfụrụ na nwaanyị ego nwoke dị n'isi, brother, gbawakwa ọsọ. My family is in bondage. Chinweobi, dere m ozi na WhatsApp. Ọ bụ Silas. What if a man is cheating with a faithful wife? Ebe a ka okwu dị. Say number 7. I will say number 7. Chinenye, have you sent WhatsApp number? Okay, let me now talk on number 8. Blue Diamond, thank you for dropping my WhatsApp number here. I have been sending messages, no reply. Chibest, I know you have been sending messages, no reply. You are not the first person, you are not the only person. Please screenshot your last message and send it back to me. That is what I'm saying. Screenshot your last message and send it back to me. Tomorrow morning, not now, tomorrow morning, I will definitely give you attention. Number 8. Before you complain na ihe ị na-eme ada aga aga, Nonye Ezenna, wait, my number is there. See my WhatsApp number. The only thing you don't do is to call. Akpọ na akpọ, just drop a message na WhatsApp. Just drop a message na WhatsApp, no need to call. Johnson Mmụọlokwu, dere m ozi na WhatsApp. God bless you. Dere m ozi na WhatsApp. My brother. Before I be complain na ihe na-eme ada aga aga. Before I be complain na ị na-enwe promise and fail. Before i bido complain na ebe ọ bụla i tinyere aka ọkpọchie. Before i bido complain na ikpecha ekpere na ị enwe answer. Na ekpere niile na-ekpe, imego fasting, buo ọnụ, mee dry fasting, yet no answer. Make sure you have not had a sexual intercourse with your brother or your sister. It is a curse on you already. Agaghị eficha ya eficha, ọ dịgo there. Maọbụ nwa di na gị, nwa nwanne gị, maọbụ cousin gị, onye mama ya na mama gị bụ ofu nna ofu nna, maọbụ onye papa ya na papa gị bụ ofu nna ofu nna, maọbụ onye gị na ya bụ ofu nna ofu nna, i wee nwee sexual affair, gị na ya kwa iko, whether you are a brother or you are a sister. Hey! Ajụzikwana ebe ihe na-eme gị si, maka ije na nke ndị dibịa, ha ga-agwa gị na onye ụwa na-enye gị nsogbu, n'ọchị ụwa gị, na ị ga-eme agwụ, na ị ga-alụ agwụ, na agwụ na-eme gị, na ị ga-eje setụla ndị mmiri, nọ ndị ichie ikwu nne gị na-eme gị, na ụmụada na-ewe iwe na ịgbakọta ha azụ, na ị ga-esetụrụ ụmụada, na ị ga-esetụrụ ndị amụsụ, na ị ga-eke ndị amụsụ. They can never tell you na problem gị bụ na mgbe ị dị 19 years, mgbe ị dị 17 years, mgbe ị dị 15 years, na ị nwere sexual intercourse with onye gị na ya bụ ofu ọbara. Hey! Ebe a ka ị nọ nwere ike ịgbachi ụzọ gị, o nwekwa ihe ị metara ya. Mana ana m eche na m menye gị a way out today if you can wait till the end. That is number 8. A jump on number 7, wee gaba na number 8. Ekwesịrị iche number 7 now, mana ama na number 7 ya cause trouble, so ka nje na number 9. Mmesịa number 9, nchighetaza to number 7, maka na ama m na number 7 ga-acause ezigbo trouble ebe a. Okay. What if the girl is promiscuous? Okay, sir. Ngwanụ, jee taa nwa na ahụ. Obi ekwe, jebe na ahụ. Hey. Number 9. Before I be complain na ị na-akwụ tithe, yet ihe na-esiri gị ike, na ị na-esow seed na chọọchị, yet ihe ada aga aga, na ebe ọ bụla i tinyere aka ụzọ akpọchie, yet na ị na-ebu ọnụ, na-eme fasting and prayer, na onwere nke nwere isi, make sure that you don't dishonor your father and your mother. If mmadụ na-aba, ọ bụgodị na mpa gị anwụgo, ụfọdụ sọ your mother, the woman dị weak now. O nwere na-ewe iwe na njebe na nọmba 9. Nwee ndidi, ana m abịa. Mma mbịa na nọmba 7, o nwere ike ime gị affect. Nna ji, if I come to number 7, o nwere ike ime gị affect. Ana m abịa. Biko, i share go this broadcast. Biko, share am this broadcast. O chetakwa na m ga-ekpere gị ekpere at the end. I will pray for you at the end. Genesis chapter 25, Deuteronomy chapter 27 verse 16. Don't dishonor your parents. Ma ha enwere ego, mana ha enwere ego. Don't betray your parents. Do not sell your birthright because of yam porridge. Your birthright as diọkpala or ada, iwere maka yam porridge betray ya, lee ya. Your parents, your father and your mother, ndị a ji ngọzi gị. Ngọzi si n'aka ha bịa karịrị ngọzi si n'aka bishọp 50 bịa. Onye nne ya dị ndụ maọbụ onye nna ya dị ndụ amara ihe ọma Chineke mere ya. Your father and your mother bụ ha ji the main blessings you need. Not that prophet ị na-enye ego, not that prophet ị na-eso seed n'aka ya, not that pastor ị na-akwụ tithe n'aka ya. Ịkwụcha tithe n'aka pastor na prophet, mmiri a na-eri ebe nne gị na-alarụ. Ịkwụcha tithe n'aka prophet na pastor, agụụ a na-agụ nne gị. Igolu nwa agbọghọ, brother, abịakwana m ebe ọ na-ese okwu. Igolu nwa agbọghọbịa iPhone 14 Pro, mana Nokia Touch, Nokia Touch nne gị na-use, itinye nwere ya credit. Nokia Touch mama gị na-use, i subscribe nwere ka o nwee data, ka o sorry, ka o nwee call credit, mana ị na-egolu nwa agbọghọ iPhone 15 Pro Max. Kwọrọ onwe gị aka. Maria, Maria, nwoke ọgụ, nwoke ọgwụ ejebego na nọmba 7 ahụ. Biko, before ị na-eje na chọọchị eso seed, before ị na-akwụ tithe na chọọchị, before ị na-eme offering, before ị na-akwụ consultation fee ka iwefu man of God, make sure you take good care of your parents, nne gị, your aged mother or your aged father. Ka m chetazie na nọmba 7 nkwuchazie, onye ya ananya naba, onye ya a na-agbasasị gbasasị ya. Nọmba 7, you share go the broadcast. Somebody should give me phone to check time. Share the broadcast now. Open the share by the broadcast. Share the broadcast now. Because most of the times I say, ekpego m ekpere, ekpere m agara aga, emego m fasting, otego m kpebe. Otego m kpebe, fasting niile m megoro. Esogo m seed, kwụọ tithe. Yet o nwere ihe change na ndụ m. If I don't tell you the bitter truth, who else will? If I don't tell you the bitter truth, who else will? Ana m ananụ gị ego. Ana m ayọ gị ego? Ananugo m gị ego before? 26 years ka m jegoro ozi a. Onye ma na m ananugo tithe ma seed ma consultation fee, ya bịa gwa ndị ụwa ebe a. All I tell you is the truth. I don't need your money. God has blessed me. If you need money, tell me, I'll give you. Oh, we need money. Blue Diamond achọrọ ka m pụọ here. Ngwa, share am the broadcast ka m gwaza gị number 7. If you are a businessman and you are experiencing setback, failure, rising and falling, disappointments, the more you try to succeed, the more things get difficult for you. Before you complain, oga, make sure that you are isibe n'ego ahụ. Yes, oh my brother, oh oldest, make sure na isibe n'ego ahụ business anyị na-eme wepụta ego wee sponsor abortion. Ọ bụ na isigo na business ahụ ị na-eme wepụta ego wee sponsor abortion, e wee pour the blood of an innocent child form go n'afọ, ọ ga-akwụsịzi complain? Stop complaining, go and sort yourself out. Ọ bụrụ na isigo na business ị na-eme wepụta ego, ego ị metara na business wee sponsor abortion, nye nwa agbọghọ ego o je wepụ nwa bu n'afọ, kwafuo ọbara nwa, nwa fọmugoro afọmụ n'ime afọ, nwa na-amarọ ma ọ ga-abụ eze echi, nwa na-amaba ife ọ ga-abụ, nwa na-amarọ destiny o bu wee pụta ụwa, i wee were ego imeta na business wee sponsor abortion, ị ga-ekwukwa share this bro ime shares nke a ọkụ ime shares ya kịta. Ama m n'ebe a ka anyị ga-ese okwu. Ama m n'ebe a ka mụ na anyị ga-ese okwu. And you are complaining, sending messages ka ebolu gị ama, ka ekpere gị ekpere, na-achọ men of God, na-efollow men of God, ifollow Ebuka Obi, ifollow Jerry Eze, ifollow onye a. Woo! Stop wasting your time. Your prayer will never work. Ekpere gị ama work nata. Mana m ga-enye gị way out before m mechie. Finally, number 10. Finally, before Ephraim Ononye Ministries Worldwide too, I am not seeing the WhatsApp number coming. Chineke, what is happening? Ifechukwu Obiora sikwa n'ike. Please attend to my messages on WhatsApp. Biko, I said it here earlier. If you send message to me on WhatsApp and we have not attended to you, screenshot your last message and send it back to me, or my last conversation with you, send it back to me, please. Screenshot my last conversation with me and send it back to me, please. Can you notice that my keyboard is weak now? Immediately I mentioned number 7, keyboard nyụọ. Emmanuel, play keyboard. I told you that number 7 ga-cause trouble. Oga, play keyboard for me now. Even if you are guilty, wait for the way out now. Ọ gịnị ya? Ọ na-eru aka n'isi. Me that told you that number 7 will cause trouble. Ị mara ihe na-eme. Please, number 10, before I go, number 10, number 10, number 10. Before you seek spiritual help from a pastor, a prophet, an apostle, a bishop, make sure you don't have an idol hidden. Make sure na nwere ọrụ dibịa rụrụ gị debe na nzuzo wee na-abịa ka mkpere gị ekpere. Make sure na o nwere ihe dibịa nyere gị idebe na nzuzo wee na-abịa ka mkpere gị ekpere. Make sure na o nwere ihe apịchatara apịcha nye gị idebe somewhere wee na-abịa ka mkpere gị ekpere. Make sure na o nwere ihe gbasara arụsị idebere anywhere wee na-abịa ka mkpere gị ekpere. Make sure before you complain na ekpere gị agara aga. Make sure. Now, way out. What is the way out? Ọ bụgodị na number 7 na ikpe mara gị na ịkwafugo ọbara nwa nwa ibu n'afọ as a sister, akpọ ya abortion. Nwatakịrị fọ mụchagoro afọ mụ n'ime afọ gị, ikekwe afọ mụgo bụrụ nwoke maọbụ na afọ mụgo bụrụ nwaanyị. If this video amaechi ya ya ka mgbe ahụ m mere nke igbusi ọbara ọkọ na kpochie ya aja, enwe 500 600,000 views. Nke a, they will not share it like the other one, maka nke a na-apịafe ịtarị direct. Ọ na-apịafe ịtarị direct. Even if you are guilty of using ego Chineke nyere gị to sponsor an abortion, ikekwe iwere ego Chukwu nyere gị ka ị wee bụrụ mmadụ were sponsor abortion, ewere ya kwafuo ọbara nwa ebu n'afọ, that is not the end of it. Ndị niile na-esendịrị m message, onwekwa message sendị taa nwere isi. Keep all the messages you send to me till tomorrow morning. Azụ azụ bụ ọgwụ. You can't, any message you are sending to me today will not work. Wait till tomorrow morning. If you want to send message to me on WhatsApp, wait till tomorrow morning. If you have sent message to me already and your message enwebe response, wait till tomorrow morning. Wait till tomorrow morning. We will definitely give you attention. As for today, wait. Now get the way out. Ọ bụrụ onye ahụ ime sister ahụ imelụ ka ọ chee gị for 2 years, 3 years, believing that you will marry her, chee ka m bịa gị nso. Sister ahụ inye marriage promise, o wee chee gị for 2 years and 3 years, ọ bụ na ị ka ma ebe ị ga-afụ ya, take note. Mma agwa gị ihe ị ga-eme. Na number one, number two, ọ bụ na ịgba boy zuo ego ọga gị wee bido business, wee mechazịa nwebe problem na your business, gebe m ntị ọfụma, mma gwa gị ihe ị ga-eme. That's number two. Number three, Ọ bụ na o nwere onye i boro ebubo ụgha maọbụ onye ime false witness against, o wee na-ata afụfụ ihe ọ na-abụrọ ya nwa metara, na-ebe akwa n'enu ya, anya mmiri ahụ ọ na-ebe wee na-edisturb gị, anya mmiri ahụ ọ na-ebe wee na-acauserụ gị failure. Ọ na-ata afụfụ ihe ọ na-abụrọ ya nwa meta, na-ebe anya mmiri, mana ama ama ịgbalụ witness ịgbalụ ma eji wee na-ata ya afụfụ a. Ọ nọrọ ebe a na-akwa alịlị, alịlị ahụ ọ na-akwa wee na-acauserụ gị failure and disappointment, stagnation. Ọ bụ na ị ma onye ahụ ọfụma, na-ege m ntị. Ọ bụ na ị nwere sister gị na idina sister gị ma nwanne gị nwaanyị na gị na ya kwara iko, ma onye gị na ya bụ ofu ọbara na gị na ya kwara iko and ọ ka dị ndụ, na-ege m ntị. Ndị a m mention na bụ ndị ga-emenwu restitution. Restitution bụ biko, na ihe a mme mgbe a na m mekwana ya na-amaghị ama, biko gbaghara m. Ọ nya bụ restitution ị ga-eme. Ijekwana ịyọ Chukwu ya gbaghara gị, maka na onye i mere ya ka dị ndụ. Ọ sọkwa gị were 10 years na-ayọ Chukwu ya gbaghara gị, you have to go to the person o. Mana nke ị na-agaghị anwakwa anwa jee, gekwa m ntị, asịkwana na m agwarọ gị, bụ ọ bụ na idina nwunye mmadụ and di ka dị ndụ, i wee sị na mụ sị gị jee ebe restitution, i wee jebe ebe the man, wee sị the man na ị sị ka ị bịa gwa ya na idina nwunye mmụọ. Ịkpọkwana m afa, ọ ya atụkwa gị nga, ọ ya ejikwa ife gbuwa gị isi. Don't mention my name o. Nke a ka m achọkwa ka ị sịkwada m sị gị. Every other thing, ihe gbasara your parents, ihe gbasara your arụsị idebe na nzuzo, idebere arụsị na-achọkwa pastor ma prophet ga-ekpere gị ekpere, ma ọ bụ osisi apịchara apịcha, you need a servant of God and I am available to help you. I will not demand any money from you. Chat me on WhatsApp by 10 a.m. tomorrow morning. Chat me on WhatsApp by 10 a.m. tomorrow morning on my WhatsApp number 070 5120 2988. Bitter Truth, drop account WhatsApp number m. Bitter Truth, drop WhatsApp number m. Ephraim Onoya Ministries worldwide too, please drop account WhatsApp number m now. Ana m abịazi ọzọ. My next live broadcast ga-abụ ike gị ego maka ọnwụ dị ego m bute na nke ikpeazụ a, and achọrọ m ka mụ na gị kee ya as usual. Blue Diamond, God bless you. That's my WhatsApp number, 07051202988. Enwere ihe na-agaghị emenwu restitute, onwe ihe na-agaghị akọpụtanwu, onwe ihe na-agaghị ekwupụtanwu n'iru onye i mejọrọ, then you need a servant of God. Enwe ndị na-esend enwe ndị na-esend the request to join the broadcast. I think I have to give them attention. Ọ bụrụ na ị send the request, send ya ya again. Ndị send the request to join the live broadcast, send ya again. I'll give you attention, no problems. I'll bring you in. Mma kpọlite gị now. Chukwumobi Cletus, send your request. Send the request. I'll bring you up now. May the Almighty God bless you and grant you your heart desire. Chukwudi, ọ bụ na network has been, Chukwumobi, ọ bụ na network adịrọ mma ebe ị nọ, just share the broadcast. After now, replay the broadcast. Ị ga-anụ ihe niile anyị kwu very clearly. May the Almighty God grant you your heart desire. May the Almighty God make a way for you where there is no way. Asị m gịnị na-eme ka problem ọbụla ị nwere iji ejegharị na-achọgharị solution. Ka Chineke nye gị a permanent solution. In the mighty name of Jesus Christ. Where you failed before, this time you will succeed. In the name of Jesus.